ihe ka edere ha edehu de mkpụrụ edemede ha bịa gbaa kịrịkịrị adịghị ya na ha edeliteti ka okwe mma na ọgụgụ ndị ọsọwụ si na ndị nwe obodo bịara ala nwa m nwunye nke m excuse me bịara ala no biko enwe onye nwụrụ nga ngole n'ụlọ na-enwe onye nwụrụ ebe ka emeji ajụ ọ ihe a madụrụ nga ya bịa nnọọ ka obichari ọhịa anyị ji ajụ saa na ama enwe onye nwụrụ nga ihe oyiri posta onye nwụrụ anwụ ya dịka ọkwa ya ihe anyị nọ nga na-ekwu ya dịka ihe edere nga ngịrị gị na-akọrọ ihe ka ihe ụnụ na-akọrọ ihe a chere ka m jụ na ajụ ọhịa gụtara ọwụdụsọ ihe ọ gụtara na anyị ji olu ebe anyị nọ ọgụ cheregodi nchema akpọ unu tiwu ndị na-asava obodo anyị ụnụ ọgụrụ akwụkwọ ka achịrị unu akwachi unu so unu tiri na-agara n'ụzọ service people needed urgently ka unu na-amara pronounce ị mara na ndị bi onye nwe ụlọ anyị dịrị onye ndị gị na-arụrụ ihe ọrụ ajịrịgọ asịgụgọ onye asịgụgọ nnọkọta gị mapụta gị malaga n'ogwu azụ onye asịgụgọ ihe a nọ nga ka mgbe sịgụ ihe edere nga urgent gịbịa nga kpọpụta ya ihe anyị sịgụ ihe eji ede na roman figure ele otu ọ ga-esi ada maka sị ebe anyị gara skuul ihe anyị ji agụ ya awụ roman figure ngwa ụlọ eziokwu ilezi m anya ọfụma ị ga mana were kpasịrị m iwe bifọ m sebe n'aka unu ekwere ka m jiri iwe m n'obi na-abụ unu abụ ime ka na-abacha anya igbo gị ṅụ igbo nke maka anyị ṅụrụ gị ṅụ igbo anyị ṅụrụ nke na take time go ndị ụtọ na-esi ahụrụ ọkụ dịkpapụta ụwa ọgụda agbalị mbọ kpara ego ga azụ osi ọzọ zụrụ ego ma ọ na igbo ga-agwụla ụda ikeliele ataka mgbe ọ nọ gị kwudukwa ụka nwoke mbịa lele ihe ọ gụrụ nga service people need ha sọ onye nwe ụlọ chọrọ ndị ọrụ ihe m na-agụ n'ụgbọ awụ lekwa anyị lekwa ọrụ service wee kwuru ya ọwụ otu ihe lekwe ya nwatakịrị ahụ ọsọ service ka echi lekwa anyị lekwe service anyị ga-aga nga ụgbọ aka ma onwe anyị deploy let us go hey lekwa ụlọ ihe ahụ paradise kpọm onye kpụrụ ihe ka ịkpọọla maka chịkwa ịwụrụ rọchat ịkpọkanya ọnụ ihe onye rụrụ ihe ka ịrọna ya kpọrọ home away from home kanụla bye yo akwụsị na-ezi ebe ka ha na-esi bye ndị nwe nga anọkwa ihe kpamkpamkpam ọ bụ ndị ọrụ bam arụcha ụlọ oke were empty gbara ya nobody ele ihe ga-eme ụda maka na otu m siri hụ ya na-awụ agala m ọtụtụ ije taa anyị ga-ezu ike nga onye nwe nlọta hụ anyị uru anyị lọtakwana ya ga-ahụ anyị kwetume ọnụ gbara akasa ya nweta ọrụ lekwa anyị lekwa ọrụ lekwe ke ọ mabụl oke ebe mabel ebe mabụl hey ba m ka anọ n'ihi ewere mabel na mabụl ote ji mee ha na nne agụrụ
Give flavor. You know what the give precaution. What I'm not on go by my way. What do you know about distraction? Hey! Oh, what to go about? De Jeremaz. De Jeremaz. Hello. Hello. Hello, hello. Are we getting? Stop. What are you people doing here? Who are you? Yeah, man, about Jigaga. Juju. Who are you? Okay, Bono Charema, I'm the owner of this property. Matalonian now. Who are you? Wonye, man and Abana Jigaja. Wonye, why are you? Independent yourself. Fast. My friend, what are you doing in my premises? What is this? What can you want? Also. It's on. Kedu you know na eme no nom? Ono ni hu gate m. Chere. Ire dabo. Hey! Kishin boss ya o, also premises okay. Ugbo aso ulo ogweke. Onye osi amara anya. Nwoke m ga tụrụ ọrụ. Hey, ka ibula grago. Enu n'ụlọ nọ. Nwa nge ha. Nwa small boy, nwa mkpụmkpụ ihe ka ngono. Where is? Abulaga. Akoko bakala. Onu na-eshari hogo maka iji were edi. Ka ibula grago enu n'ụlọ. Ime go la na-ere block. Ma bolo na amajiri nge ma go la na-ere. Ma bela agara ala. Ime go la na-ere. Ịma ya? Ele ahịa. Gbamba mejiri kulo na. How much? Eri ego ole? Ya wa onu no na esimo go. Ke ha hụrụ nga ha jọ ya ajụjụ. Come on ihe edere na akwụkwọ ka ajụjụ ajụjụ na-esigo ọnwụ. asbestos. Awai ka dashiri so edi ọnụ na owere. Amam. Onye niile na owere otu onye ọla na-esigo ọnwụ. Anasị ọnụ keke, nasị ọnụ ihe ụsụ na-achịje go ọnụ. Ụmụ nwa mma na ibu ọnụ ya na-afụ ụnụ na ha. Nwoke gbahela yuza aga gachiri ọrụ. Gbahụzọ onye nwulo degre si ya nidiri anyị. Ihu ndị hedere ngwa. Ke na-ada agụtarị signboard. Anyị ga-agụ. Ijigere nwa trọs ise. Passion na yuzu. Nwoke meghe ụzọ. Mepe ụzọ biko. Meghe ụzọ onye nwe ụlọ onye ya ọrụ. Ikida wuru ogbenye wuru amụsị. Gị nọchie na yuzu na ama gị nọchie na n'ụlọ ndị mmụọ fọrọ ya ṅụ. Imagine. Ele odi ihu ihe edere makpawa ya na ntọpịa ṅụ. Ele odi ihe nụ. Enwere ihe edere ngwa. You mean service people needed urgently? Onye tikere go kwa nwire brambra. Ahụbụ ụlọ Onye security. Iwe onye na-arụ na gate. ahụla ka Security. Enye gị nwa ka iji agbapụ ụzọ. Gị na-emeje gị otu ọrụ nwa shibe gị jikọ moto eme ote. Gị were ka ị gate nkịtị. Ma nwoke mgbapela ụzọ anyị ga chebiri onye nwe ụlọ. mepe ihe. Ọ dị mkpụmkpụ eme ire. The wife. I'm tired. As you can see, I'm outside the bata. What are you people doing in my gate?
Kago nwe I draw I bido kula ebido gị ga agbapụ ụzọ na ha ga-eme gị nkọta ikpe gị mkpọ kagbuo oge gị nwụọ ịchịkwara ajịja anyị didn't you ask He oughtn't. oh Yes, you oughtn't I say oughtn't maka chukwu ihe na agba eguzo anyị ọtọ nga I'm crossroad question. ọṅụrụ kaị ọwara na-agbanụ dem nwoke meghe ụzọ biko ụzọ ndị nwe ọrụ ga-aga chịsịrị ọrụ ụmụazị obere tawara ahụ ka mgbokọta gahụ lekwa ọrụ nke e nyere anyị n'aka amịka na-apịrị fon nwoke gbahụ ụzọ Thank God say mama to no need. nsogbu anọ unu chọrọ ịhụ onye nwe ụlọ ọkwa ka m gbapere unu geeti ka ị mere ka nwa afọ ka unu batazie ịchọrọ ịlọ ka abụ onye na-achụ ya aga m inwe compound damn him hey unu eweli iwe onye nwe ụlọ si na unu eweli iwe ụmụnne onye nwe ụlọ si na m represent gwa ka Ibrahim ị na-agwa anyị na iwe onye na-eme ntavu n'aha onye nwe ụlọ gị bụnyeta anyị na iwe onye nwe ụlọ anyị nuko down on you letu ị ga-esi enwe ụlọ nwa ogbede ha ka ga isi unu chọrọ gịnị bịakwa n'ebe I want anyway to imagine to your aggressive question. I am our honorable chief corper Imo. Yama wukano Honorables. Yawa wine. Honorables. Yes. Corpers. Sister Mange. The two both of us are corpses. I have corpses. Onye. Cop. I na abo wogene corpses. Thank you. What I'm understanding here, uno coppers. Bam. That's youth coppers, as I can see. I will service corpses. Yeah, on the service corpses. Uno chọrọ ya n'ọrụ ebe a. Bam. Oh, ihe o mezie ezinye anyị ọnụ n'oge anọdụ. Ele onye nwulo ya ọ karị ka mma ya pụta ji aka ya ja ihe. Me? Okay, kedu your credentials? Eso. Awesome. Okay, where is your CV?
kwuru na-ekwu na nwatakịrị ga-arapụta onwe ya nga Ọgla bọọsị ihe ụkwagụla gị bụ asị ihe echefuru echefu ke bụ. Así moto de dem sini wini da ji ma ji ji. Ogida ja ji ja. Inu da pasite mi hem jefu. Wo no bi akpo. Wo ka ma no ta ora hu ta choru mbo ge ri ha bu oye. Ya mapri. Ya wo nga ki wa translate. Ele ya basa slide basa. No, I turu bia. Gina pa je. Owo. Slide di we ya owo. Race wa impim. Slide keep on racing impim. When he had money, probably get sick and under Machi. Rest in peace. Rest in peace. Till we need it to back to normal. Amen. Otra. Amen. Someone on like eagle, man. Let them someone on. And the question anyway on. Please, I don't mean to offend you or make you cry, please. I'm only asking after your curriculum vitae. I'm better than my ones. I hope I remember. Elanya kori na ya kosira kori ni he na imeru bu isi gide nya ọrụ dị ikwu osa isi wo kori kipra kori aka akpadem kori Hey, le ni he buta o ka kori no ko ma na to ki iwe garu lọkụ kori ki tigo ke awa sise ke ko ke powder ke cup no de kori o okay, we ni ya ni machi please stop. It's like you guys are jokers. Do you know why I'm laughing? I can't really understand what you guys are doing. I only ask after. Anyway, it's okay. Kedu school unu shiri pota? Oh, they are just no here did I infe. Here we have makwana we buy no. Here me no gbo. Mo wa goro na uni gate. Gona wa ga akokwa na uni kitch. Yeah, uni gate. I am gonna be in on a gate. Igu huzo na ngosi. Na mu ya gokwa na kitchen. Ihe osisi. Gana eshi otom. Onye eshele gani na chocha akwopon. Ihe onye na eshi nani. Ihe ni re nwuru na this year. Obi ya huru ni. Am na ehu. Go la pray for render service. Ihe na service. Mrenda. Egu motom. It's okay. Hey God. Kedu ebe unu shiri bia? Njuo na ihe ọzọ na asa ihe ọzọ. Njuo ka don't you get it? Owuna na aghọta upon I'm speaking Igbo and everything. You guys are not understanding me. What would you nyagro ka ga-ekwu? Nwoke ma asị mmadụ ihe asị mmadụ ere ihe jọrọ ihe chọrọ ije anyị gị nyefe onye nwe ụlọ pụta ji aka ya jee anyị maka ọha ndị ma ihe ha chọrọ. Ọ ma wakpata ụmụazị deme ha n'ụlọ ndị ukwu ha nọ ga-eku. Ọwa iwu ụlọ chasị na shọrọ keke. Gị nweta onwe gị nga bịa were anyị agba anyị cross road question. Jezi ezi. Ntafum ga ọgwụla. Uneweliwe. Wait to know bia. Okay, it's okay. Take for instance my master, Onyono Boroga, my so-called master. Somebody chotara here, anywhere around the world. Ndiani make business. Kedu kunu gesi na batia. How will you attend to the visitors? Ya wonye sheni where? Around the world. Around the world. Ya wonye wula see anywhere around the world. Choro gago bia. O tai gesi anabata ya. Lekwa welcoming. Here welcome and welcome rest. Yes. I na anabata ndị man. It's either I na material in peace or why na batia in pieces. Or kwani makwana ai na batara gigi joro ko bato to makwana ai buogu ni igbe. Ota ya abo na ngo gba. Ai hu onya wo ya aka na gate. Mu na nwam na kwa na gate. Ya ko pom. Ai gba ya cross road question. Who are you? Ya man na abojire ahụ ya S. Tijo ya S. Ya ka ho da pom. Ai mapa ha anya. Jo ya zo. Who are you? Ya za. Ai nyo ya. Ai kuburu. Mbia sote eguzuro. Buru anya na-eje ele ihe akpụrụ na Owerri. Lee ya. Buru anya na-eje akada shishe dị na Owerri. Lee ya. Buru anya na-eje asa hapụ ihe ọṅụṅụ mebe aka ntụtụ. Ai werekwana ya nyoo ya. Ai abụọ bịa huru. Unu ehuru. Nhuru. Ihe ohuru ọ na-enyo. Ai nyoo ya. Ai lee ya anya. Si ya, where are you Therefor? Ya wele ebe o shiri bịa. Yes, I near she anywhere around the world. Enjoy your around the world is only me mmiri ka ọnụ ọkụ mmụọ. Yes, I always anywhere around the world.
I be at the last. Bia layer. See, I lay here with your domestic nomenclature. Ya weli Hebrew go bianga. Ya with domestic nomenclature. We na madia ka igwa gya. Ya gwa Hebrew bia. I see what of your arrival aptitude. Aravity. I would aptitude do makonya uronye wine. Okay. Ya uronye wine. Ya aptitude. Ya kanonya waka ya arrival of arrivity. So ya. Arrival of gravity. Thank you. I joy ya ku eno kwo. I lay yana. I lay anya hu ya de kan woto shiri nwe hand robbery ni mi. I nwa we aka. Akachukwa wure mbibi gbole gi ya nwa I dowara gozi. Gilo gi one times. Again huno I would nde peace. Hi would nde pieces. Pieces maker. Yeah, why wouldn't do that? Kwa chon sobu. Nde pieces so we hi wo. Onye ola batara nga so ga bi imego undergrade. Maka chukwu muna corporate. I rapport ya. I dige ye lo taisi chineke. I gba na la ya akajise. I tisere ya to dobra ga ni be gi lo gi wure go meshi anya. Onye nwu lo so. My dear. Wara na agbo onye oge ja bata nga ina no no. Ya bi in my finchom. Onye wara na agbo ya no kai. Gaba lo ma ka ga juru. Nwanyi mnu no. Baga ni money akabere no jako go po wa no probo. Apolonia give me epilem. Say Apolonia me you want to disturb me. Ya be otu nyem nsogbu. Mle ya anya ote. Apolonia say agide nyem eko no mburi atlo Apolonia no to ni mo hia. Boya na ala. Kuna ajo chote bo ha ihe na eja nwa. So say ya ote. Ka nne na okura akwu ha kpo na police. Ndo police ikede ya. Okura na new paper. Ba new paper where the paper na wa for. Abara na agba Apolonia wo geji mo no onye wo na ogoda kwugwa. Ocham no ngugba maka chikumbido ọrụ n'umulon onye nwulon m no ni ọrụ no ma no taba hu no ni ọrụ no ya 1 month no ya 1 month no ya 2 months okude m ugwa maka chikwu nwure ngabure ego m demle na banki m gaga zuru double barren wure gbagbu onye ọwụ gbagbu oye ya anwụọ maka chikwu nke hụrụ m enwedikwa message n'obi m ihe m nwere woto obi enwedi m obi abụọ otu na ngugba m na nwune m no nga anyị aba ikpali akpụ ihe anyị ga-anụ n'ụlọ mkpamkpa ya anyị ga-akpakpa nga anu tunga wulu kunga ola imwe tonu ulu ye hotel ai baiga una kwena ni henkuru hapu mi me dagra mi so wa jare mi akata so me batanga mbaga na kitchen go ai na ebusu onye ke onye kitchen ihe nile na ejesu ni agwula ha take ai pado take sa pape ai na ebululu ai buge na obo ge rash maka twa izogbu onye awu tai izogbu ga wuro ta abale ote pabu ogo ge wo ai me fenchom okay ihe mere m n'ọnụ awa no orujo na m ọnụ anyị ha kwuru anyị ga-eme anyị nweta ha n'ọnụ na-enweta ihe anyị ga-arụ nga tọọ ya ụjọ be afraid of we maka na nga anyị hụrụ anyị wụ coppers mana anyị wụ the cops unu asị na ogene ka m ji shikote biko nụ kedu ebe m okay ị ga-eji egbe gbagbu onye nwe ụlọ otu mgbe ada ekwuri ụka anyị gbaa ya ozi ya adọrọ anyị mee ya RIP ya wụ ele ụdị egbe isi unu ga-eji double barrier na na-ajụ ya ajụjụ double barrier na ọwa ogbu na igwe ọwụ hazi osisi amị ahụrụ ajị white ị ga-agbagbu onye nwe ụlọ ma chukwu egbagbuchara m ya tijara onye ọwara na agwa ele ụdị egbe isi ị ga-eji agbagbu double barrier ọwụ dị nke mmadụ m ote egbe na-adị oke unu chọrọ ịgbagbu onye nwe ụlọ unu chọrọ ịgbagbu onye nwe ụlọ iwe biko dede ọwụdụ sai who sent you to my house? Let me ask you. Ka onye ditere na heba? Who sent you here? Una dalogbi. Unu bịara n'ụlọ m. Ụlọ m tara ahụhụ. Ha! Fuck! Si ga-agbagbu m. Do you know who I am? Ime onye mbụ. Do you know how many millions I sent into this house? Ime ego ole jiri rụọ ya? Ị ga-azụta nwụta gate. Before I count 5, unu agwala m onye ditere unu here. Because you guys did not just come here. Mmadụ dịrị unu ebe a. Mmadụ dịrị unu ebe a. Ndị mozi tụrụ aka. Ndị mbara igwe lughela anyị ụzọ saa ndị esi tupu ụmụ Israel sị ha gawa n'ime osimiri.
anyị na Lazarus na Zacchaeus asa anyị lekwa anyị lekwa ọrụ ọgwa ndị bosi tụrụ aka gị lechaa m anya sị na m gate man akpesa m gate man I am the gate man mgbe mbụ iji kike ịhụ gate man ụdị iwu godman onye ji egbe eke so when you do never before I count 5 you people need to lay that down here 5 for the 2 months guys enwebeghị ihe unu hụrụ enwebeghị ihe unu hụrụ ị bịara n'ụlọ nke m na-eteretịnụ m ngụwasị na ị ga-eburu my foodstuffs I've not even employed you at all. Now I'm saying need them service people. Do I need coppers? Is that how you went to old school? Or Takishika school? To disrespect people anyhow? Get the name on. And when you compound, they don't get with you. Huh? What the heck is you that angry? What's that Hannah born? I will strike. I'm going to strike at the camera. How about try go to week? I go 1 day. About strike, strike. How does that concern me? Can you do some strike? I told you the Basaki after my Basaki. Man, I strike. I'm striking. 1 week, sir, I strike. The man you upset in a brain. Strike. You know what? And when time for all this nonsense. Thank you. If not for one thing, I would have just wasted both of you now and bury you somewhere. Can you name one? Before I count 5. Before I count 5. You people, you crawl out of my... Take this key. Before I count 5, open that gate and leave my house. Crawl out! Crawl out! I said crawl out! Don't you hear English? Where the break forever? Where the break forever? Crawl out! One, 2, 3. Bia, vamos querer lá, moça. Que eu vou amarrar um velho no baú. Ele que te parou com nada. Vamos não, a buqueno. Não acaba que vai ter que chamar. É, alguma coisa aí. Jangan mana jangan. Jawab am. Awuno. Ele hege to awuno. Mo kana babo ay get sana. Ujo to ga chagi. Mama ono na agba Nye sen. Mbogu ni shi, mmepe ka kana ro, kana kompeteri agaje. So me shi onu, okuni na ekwu oru do mma. Lekwa anyi lekwa egbe anyi ni shi. Gi bia gaba si mma nwoke na gbagbuo gi. Ko ihe na onu gi no na ago. Mo sa na ma se gbagbo. Asola mi aso. Isimi zola ya. Asola mi ase won ba ma na ya wanwulo. Amam no ma je no uluku hote. He? Amam no ma je no uluku hote. Mseke bia ga nonga. Buru bad luck eso ho gem. Mi bitegere bad luck. Ibutele bad luck. Mi bitegere bad luck. Ko woguru nga ho no na agba ana enye gi sign. Enye gi sign se gi be shi onu.
alo kapsim ga-aga n'usekwu ga bukla alo ihe mkpaga aka n'isi otu ahụ n'ezi mkpaga aka n'anụ ọnụ na-agba gị kpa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 kp
ga ugwado onye nwoke nwụrụ mgbe m gwara ha eme asa egbe ahụ kwuru gị n'isi asa egbe kwuru m n'isi gbagbuo m otu nnụ nwụọ ozi m dọrọ otu a machi mbulie ihe ga-eme gị ịma ihe iwu blandaful iwu blandaful iwu komanga iwu komanga asa egbe kwuru gị n'isi gị nwa ozi ga-atara gị kelite onye nwere anwụ okwu ụka onye nwere anwụ okwu ụka mgbe m sị nwoke mana aga m asụ dọbụl barịa na asala m ya azọ ka mgbe anyị bata obodo ote ka anyị na-agahụ gị otu ọrụ ngụrụda ka anyị nwere gị were ọnwụ na ị nọ ngwa ụlele gị anya hụ na iwu ajọ mmụọ iwu denja ya were egbe ata na ana m ụka na nkwuru nwere ụka ọjọọ nọ na ya ọwụrụ ụka ọjọọ m kwuru asa owu nwoke lere m anya si ihe awụ nwaanyị ya mere anyị ya emela oge a ọ ga-awụlọ ekwegelekwe ala dị mma mọchụarị akwa iwu nwaanyị otu yere otu isi gị chaga nwa anwụ ka ijiri za nwaanyị ndị mbụ zara nwaanyị tagbukwe gị ihe mere na ụda awụ ahụ na m akwa abịa ekwedola nkata na ewu kamgbe m nọ na vileji siri ogo na-abịa nga ị na-ere aja mụ na aga na-atụkọ onwedịwe isi ọbụla m ga-abịa na-agụda awụ nwa n'okwu n'ụka ọ dị ọdas ọ dị ka aga m agawuru onwe m ka m ji nwaanyị gaga chụrụ ọrụ savisi na m bịara maka ụmụazị ibe m ndị mega savisi enwere mgbe m hụrụ ewureleri ike ga ha na nwaanyị isi ọcha ha na-aga hụ gị ịbụ isi ọcha eso hụ gị m isi ọcha ya wụ badlọk ọcha mmike ga-atụta ya ndị mmatụtara ihe atụtụ gbukwe nri bịara bịa so ahụ m maka Chineke aga m agụza chụrụ ọrụ na ala mụrọ ịkpọpụtakwara m were si imejisa m oyi nakwa otu nla iwe onye ara ị ga-eme m ụlọ ọtọrị iyi kakị aga hụ gị agbọbịa kakị gị ga na-apụ na ntraja sọ ọgwụ anụ ọzọ eri ụmụ ọgbọbịa ibe gị owo esoro emepe ụzọ ka gị wee soro ụzọ agbachie bad luck get in ị bịara agbakachiri m ụkwụ ele ahụ ọbọgwụ ma iyi kokota agara na ije ọtọ iyi kakị ngwa the great the greatness lekwa anyị lekwa Owere lekwa anyị lekwa ọnụ lekwa anyị lekwa Owere ngwanụ lekwa anyị lekwa ọnụ lekwa anyị lekwa Owere lekwa anyị lekwa ọnụ onye nwere ọnụ ya nye n'anya ọrụ ọwụ ahụ dị ele ihe na-akpọgara m ihu ka ajọ mmụọ leka ebe wele gere na-eso ọwụ gị so njem mi kesara gịnị mi sara gịnị ebe m chikwata gaga mee rivise na-aga hụ agara onwe m ka nwa atụrụ ejiri chaja m agara m onwe m gị na-aga ka ozu a na-akwa ha akwa agbakwala m ahụ nwekwara nwa gwụkwa akwụsị m na-ebutere gị bad luck kpọrọ m n'ụzọ m agafe bụkọ bad luck wa tọ na ha eso agakwara n'ụzọ m gara aga na bụkọ bad luck gwa tọ ya rivise ịnụ ihe m kwuru ndụ ọtọrị nnọta m na-emere gị ebere awụzịga na m na-emere gị ebere so otu na-alụbeghị di m hapụ gị bụ nwere ike ụwa ga agba ụka maka chukwu ihe m na-eme m hapụ gị m left ọgụ ndụ ọtọrị ị chere ịhapụ gị m na ị ga-eme eke ya cut off from me you are going to do nothing mebiri ọ gara ewu ihu na ebe na mma mebiri aga na-agụgbu ogu mebiri m ihe ụtụka arịala nwa ogbede abịrị edi kpọkọs ṅụrụ ndị ọsọ ọrụ juru n'Owere otu esiri nweta ọrụ ọnwụ kamgbe ụkụtụ
ebe m pụtara ebe otu nwaanyị ahụ na-esigo ọnwa mmadụ mma ọwa ọgba nje ka ọ ma mi wata si ya madam nwere ọrụ na kọmpand gị nwaanyị gị kọso ya na-agbakọ nkata ọ gbakọnyere gị sa lekwe ndị otu gị iso nọọsụ mmiri na-agbaka nkịta ịgbakọ atụrụ nwaanyị ma na otu ihe na-agbakọ nkịta mgbe ọla jiri gaje otu nwaanyị ma agbakọ mmiri na-agbaka nkịta ịgbakọ ude ga-eme ihe a na-echigharị gị ọnwụ onye ọrụ na-anọdụ na ka ị na-anjiri kwesị na akara m ihe asịkasị efe nye ọrụ olee ihe ka anyị jiri dị iche Chiejiule anyị ga-ala vileji anyị laruo tomorrow anyị pụta ahụ bido ahụ nga anyị kwụsịrị nye m fanta nye gị fanta nye m fanta nye gị fanta onye akpịrị ogologo nye gị fanta ịfalili ọnụ elu ka ihe afọ agara n'ukwu nye gị fanta ama ihe ṅụọ fasie gị ọchị nye m okwuchie ṅụbiri nye m okwuchie iji eme m ṅụbiri m kwuchie lekwa anyị lekwa Owere lekwa anyị lekwa ọnụ lekwa anyị lekwa Owere ngwanụ lekwa anyị lekwa ọnụ lekwa anyị lekwa Owere lekwa anyị lekwa ọnụ onye nwere ọnụ ya nyere anyị ọrụ lekwa anyị lekwa Owere anyị ga-aja Owere ji chọọ ọrụ ndị yutu lere ọrụ mgbanụ lere ọrụ ngwa anyị n'anya ọrụ anyị ga-aja Owere ji chọọ ọrụ ike agwụla anyị ike agwụla anyị ngwa anyị n'anya ọrụ anyị ga-aja Owere ji chọọ ọrụ ndị Owere lekwa ọrụ Aba lekwa ọrụ Naijiria lekwa ọrụ anyị ga-aja Owere ji chọọ ọrụ mmadụ lekwa anyị lekwa ọrụ na anyị lekwa ọrụ lekwa anyị lekwa ọrụ anyị ga-aja Owere ji chọọ ọrụ ndị kọpa lekwa ọrụ mgbanụ lekwa ọrụ mgbanụ lekwa ọrụ anyị ga-aja Owere ji chọọ ọrụ sista Maggi na ọrụ Imo lekwa ọrụ anyị na-achọ ọrụ anyị ga-aja Owere ji chọọ ọrụ mgbanụ lekwa anyị lekwa ọrụ onye nwere ọrụ nye n'anya ọrụ iwe ọrụ lekwa anyị anyị ga-aja Owere ji chọọ ọrụ ndị nne chọrọ ọrụ ndị yutu chọrọ ọrụ ụmụ agbọghọ chọrọ ọrụ anyị ga-aja Owere ji chọọ ọrụ onye nwere ọrụ nye n'anya mgbanụ nye n'anya ọrụ bịa anyị lekwa ọrụ anyị ga-aja Owere ji chọọ ọrụ ngwa lekwa anyị lekwa ọrụ lekwa anyị lekwa ọrụ lekwa anyị lekwa ọrụ anyị ga-aja Owere ji chọọ ọrụ aha m wụ ọmụnwa ka a na-akpọ Honorable Copper Chief Imo worldwide and ya nwawụkwanụ agada m awụ honorable awụ nwanyị Thank ya you. awụ feminist I am honorable corporate sister Maggi Maggi. otu a ọ bụ ihe anyị wụ None. thank you Kedu ihe unu bụ ime ebe anyị biri ime serve anyị biri ime serve ihe awụ ntụziaka enyere anyị enye ọkpụkpọ oku akpọrọ akpọsa anyị venture na serve nọ nga ọkwa ihe anyị jiri bịa kedu batch unu bụ? A na-enwe batch A nwee batch B kedu nke unu bụ? anyị si n'ime agadịkwana Bauchi gaberikwana aga ihe anyị nọ n'ime Imo anyị si Imo steeti bịa ọkwa n'ime Imo wee nga ọrụ anyị nọ nke akwanụ ka akara aka anyị nọ abịakwana accommodation ebe anyị nwere ya ọwụ nọmba anyị wụ nọmba ABCD anyị ga-agụrụ ya n'isi to Z gị chọkpata anyị gụọ na gị ya n'Igbo anyị gụọ ọya otu abụọ 1 2 goes abịchịdị efe gị nye nwe Ozugbo re ozugbo we ọ ya kedu platoon unu? plantain hey Platoon I dare plantain I read the plantain mkpane good there ogede bịa
unu dị sure na unu coppers. I wow. Yes, I wow. Wouldn't we? We oughtn't. Thank you. Oh na asị na unu nweta nwa ọrụ ebe a. Kedu department unu feel unu ga-arụli? Like ebe a enwe a lot of departments. Enwe laundry, housekeeping, kitchen, front office. A lot of them gym. Ele nke unu ga-emenwu. Nke London ma. Enwe nke okwu London. London ma uru so ebe ka ga-ewe guy. We are ready now and forever. London. We kwere ike tietere anyị apartment we kitchen. Apa kitchen. Kitchen. Yeah, afford them mkpa. Ewe. Nsi ugbu a ka unu nọ na kitchen. Onwe ihe unu ma esi. Hey! Okwurola ọnụ. Ihe onye a na-eshi. Ego m ụtọ. Ụtọ m. Mụ na nwe m kwanụ ihe m na-enye n'aka. Mkpashala gị ọha nga. Hụ nga mkpara ọha. Bi m ọha jiri abọ. 2 minutes. Complete 2 minutes. Mkpa ya kpọkpakpa. Hụ nga mkpara gị ọha tebụl aka na-achị ya. Egusi agba m ya agba. Ihe ọkpọ. Papa jide egusi. Bịa ịhụna. Unu abụọ so na lazy youth a na-ekwu maka ya. Unu awụhụ lazy youth. Lekwa anyị. Unu na m wụ kọpa. Ewu kọpa ndị nne. Anyị na onwe anyị kwanụ kọpa ụmụ okorobịa. So agụlaga nọchiri anyị ụzọ. Adọgụlaga na dipatmenti kego nwa ogbodo oge gị ife aka. Anyị maka na amalite ejila eke ga anọchi ike anyị. Jaa ihe eji nye anyị ọrụ. Ọrụ anyị hụrụ na sambọọdụ nga adọgụla ya so I ga venture into our venture. Service. I mamata. Gị bịa nga ewere kweri gị jizi saa ya oyi. Asa wụdụ na n'aka gị ka ọ na-enye ọrụ gị gwa ya anyị onye ọ nọ n'aka. Mụ na before I bịa nga anyị bulu ụzọ kpa plan ihe anyị ga-eme. Any customer ọbụla bịara nga anyị na ya na-abụ nwee disagreement ya wụ anyị na ya nwee rapport. Ya emegara asị maka chukwa were aka ntị magbuo ole gị dọwara gị ozi nga gị buru elu. 24 hours several teenage amam. Ihe anyị na-akọ dakwa na ọgwa. Kwawa ụmụaka jiri ihe anyị gburu n'ilu. E were sa gara burials. Esu elili ada nne mmago. Maka chukwa egburu m mmadụ akwa ya. Nebari agwa. Thank you. I gara ngụ wọta nwatakịrị ga rasị anyị mabụrụ eto ya n'ala. Ya nwụọ n'elu ka eliga. Enwe 2 burials. Ya bụ ili ozu abụọ. Egwu okwu onye egwu okwu onye. Onye awe experience unu. Ke anyị nwere karịa ke. Ya kwa otu ị nọ ngụ ugbu a. Maka chukwa anyị kpala nkata chịrị ṅụ. Eche m chele gị anyị ị ga-alaịkwa nsogbu nke ọrịa ukwu. Mana esi ọbụla i nyere anyị nsogbu. Anyị ma bụrụ ogwu. Onye ke onye awụ ụkpọ. Adịghị enye alịka. Si onye ewo. Gị ruo ya ka gị dọrie ya otu. Limones. Mụ nwa limones ya nwa limon nkịtị. Gị racha anyị ma bụrụ gị oke higa gị n'ime mmiri dị. Gị ṅụọ mmiri dị. Azụ ọgụ mmiri n'afọ chi ahịa bụ mụ. Zere anyị nye anyị ọrụ. Thank you. Ima elewe qualification unu 0. Oh ya no mgbe na-agada awụ 0. Anyị ga-enwe karịa 0. 0 ọwụ nga 9 from ụmụ 9. Elipagidere anyị n'ime 0. Amenyu n'ọrụ maka m laikere unu. Ihe ahụ na-abụọ na-ezuzo alaikere m. Onye ọbụla ọwụ ya wụrụ m enye anyị ọrụ. Akwasị uwe na-enye ọrụ. Hey! Awụmụ ihe m wụ. Ịkwesịrị otu o nyere anyị ọrụ nọ na gị wụrụ ọnụ otu ekwega m n'ọnụ na ịwada m ọnụ for once. Wara na-agbakọ leti gị sama n'ihu madam papa ezuzi. Ele ị ga-eme m nụ akpọpụtara gị owere gị bịa owere gị ewere gị rashi n'ọfịs ọkwa nwere ọfịs na try. Cheta m ihe ahụ isi na aha I'm etibelt. You can get from ETL. Etel. Oh, Tanisha boy began. Ndị niile gị na ha so wee bịa ọrụ ebe a etinyechana m onye ọbụla ebe ọ ga-anọ mana nwee ebe mma m ga-etinye gị echegidere m onwe ihe ebe mma Auntie, ị na-enwe nsogbu. Akụghị m
mmiri na niile n'ebe na tinye m ebe ka m na-elekọta ya puulu nke ha na-akpọ puulu tinye m ebe na ka m na-elekọtara gị ya ka m gwa gị mgbe m nọ n'ụlọ anyị ana m egwu mmiri gogwo ana m egwu ide mmiri ana m egwu apịtị mmiri onweghị mmiri na na-egwu aka ịmụta mmiri na Owerri ana m egwu ya gbaghara ndụ m pụta na-etu m anya ndị otu m na-ebuli m elu isi m na-ebu ha na-ebuli m elu onwebe mmiri na-egwu agala m kọmpetishọn na Abuja lọta hapụ m ebe ka m na-elekọtara gị puulu na agụchara nye m ọrụ ka ahụ oke ọ bụrụkwa a bad idea because onwebe onye mie pool a n'aka ebe ọ na ịma egwu mmiri ọfụma ngị ga-adị in charge of the pool. Thank you. Ekwekwana ka mmiri rie mmadụ asonye ma egwu mmiri ọfụma onye mmiri dị ka ọ na-achọ iburu ijide ya ịmanye n'ime mmiri ahụ kpọpụta onye ahụ because ọ naanị pool ahụ ebe mma m na-etinwu gị nke na-achagharị anya otu a ọ gịnị mere aunty biko oge ahụ m na-egbubu mmiri o nwere ihe mere ni achọghị m ikwu ya ugbu a biko nwechiri ike itinye tụmụ ebe puulu kwa ụmụaka ka m na-elekọta puulu kwa ụmụaka ka ụmụaka na-egwu ka ụmụaka na-etoteghị eto na-egwu ndị ka ewu saiz m ndị na-ebichabe saiz m na-egwu ka m na-elekọtara gị ebe ahụ biko emechaa ka m gwa gị ihe ahụ mere mgbe ahụ ihe ewele gị onye ọbụla ka ị ga-abatabeghị gị aka ọrịa ababeghị gị ime oluso ego ọrịa ababeghị gị ime elihu nọ nga ekwu elu otu oshi gbasa dị gị jụwa kpọhụwa ọnụ lewe m elu otu oshi gbasa gị egwusi ejiri aka gba egwusi ejiri aka gba melon ị na-acharịrị ọrịrị ka ọtele ọkụkọ gbasa gị aga m atana gị nwa ngụ bọy ya nọ na into your centers ka ihe na-eto na ihe na-agbasa ka ewu nsogbu na mbụ na-enwete pakeji eleghị na-elus gad anụrụla gị n'akụkụ gị elus gad Imo Ọnịcha Imo Enugu ihe gị na ya na-eme nwere onye na-etiri unu anya iche na ya na-ahụ mgbe unu na-ehe aga n'ọdụ onye ngharị gịnị ka inyoga mahụ anyị nọ novena mụ na ya gara ime ekpere ebe anyị hụrụ unu lekpego ekpere onye ogbeni iwu secret court Imo tegharị agwala m ọnụ n'ọrụ ụlọ ọnụ na emere anyị deploy mụ na-etake the times gekwenụ m to read our lips mụ na-etake the times oh damn ị ga-egbu onwe gị gị igbuo ụlọ tere onye na-ekwu ihe ahụ onye isi ala anyị Rabat unu zuzuru pụọrọ ya n'ụzọ ka ahụ ọzọ biko nwa bụ Honorable Chief Imo kisim zuzuru si nga pụọ
dịka omenala anyị si wee dị n'ụlọ ọrụ a ọ na-awụ ụtụtụ ọbụla bifo anyị ebido ihe ọbụla anyị na-eme anyị na-ekpe ekpere and anyị na-ebu ụzọ mee worship anyị gụọ worship songs egwu eji eto Chineke tupu anyị kpewezie ya ekpere. Imo gụọrọ anyị worship song ego otu ma ọ abụọ then gị du anyị na ekpere. Nwoke kpuchi okwu otuto dịrị Jesu na ndụ ebe otuto dịrị Jesu n'aha Nna imela onye nwanyị imela. I sing a worship song. Oh, a worship. Worship. Imela. Hey. Imela. Ebe. Imela. Chere. Hapụ egwu. Kpee ekpere. Hapụ egwu. N'aha Nna. Amen. Onye mere ya before? Ọ bụ n'aha Jizọs. Nna. Ọbara nkịtị okwu juru n'ọnụ ya. Amen. Ugwu a narị atọ egwu. Anyị bịala n'ihu. Lekwa anyị lekwa ọrụ. Ị kwere na nkwa na ị ga-eji ụmụ ruru ọrụ wee mee gịnị wee chaa anyị mma. Ọwawụdị ihe o kwuru. Gị seta anyị bidoro n'ọrụ nọ. Ya wuru nwoke wuru nwaanyị onye ga-abịa itinye asọnda n'ime ọrụ. Nna buru ya kala gị n'ime mmiri na mmiri gbagbuo ya n'aha Kraịst. Nwoke ọbụla ga-abịa ime anyị lụsugad nke anyị nwetara ọrụ. Lekwe machari fire. Lekwe nwambela fire. Ya bụrụ onye isi fire ga-asụ fire na ọrụ anyị bidoro nga fire na ya gịda arụ ya dịka otu esiri sa anyị n'ọya fire. O fopụ onye ọ fire. Ya Chineke kpọ onye ọwa kọwara fire. Onye ọwa ka anyị fire. Fopụ. Fire one time. Fopụ onye. For where? Asị ya fopụ onye. I ga-ebute fonu. So ya bịa wụrụ. Fopụ. Efewule. Don't touch. Fopụ. Lọ machine. Eke nwe kpatara. Tata akpatala na gị na daycare. Ele launching bus go. Nwe ga n'elu jangolo bagide eme sikre. Nwe ipre sikre. Ụmụachi ibe gị nọ n'ime ọcha na amahụ gị from 3 to 3. Ya wee nwe ọhịa. Vibe na-ekite ụmụ mmadụ bịa nga na-etiti ibe anyị na-ewu tata. Sikre. Bịa ṅụrụ ara amụrụ gị n'abalị. Kọpụ otulu ụgbọ ụlọ. Mechie ọnụ. Nwatakịrị anọ ebe ọ bụ enwere ihe o mere gị. Onye nwatakịrị? Mgbe ọbụla gị na-anụ na-agagharị na-achọ na ị ga-achọ ụka. Ọnwụ ya mere onwe ya o ji sọ ntịshịkpa. Ọnwụ ya wa mgbe ọbụla gị na-agagharị ebe a na-achọgbu onwe gị n'ụka afụ ya aka bizibọdi. Afụ ya aka. Ị mana nke dịrị ogbo n'akara gị ma akwa. Wipre. Imo. Ka m gwa gị o zuole gị. Ịnụla ya mahadum ị gara nwe ihe m gara ebe eji m first class pụta na mahadum kpam ịkpagharịa m mmali elu zaa gị aka ntị
we were annually saying, I look them down on you. I look them upper on you. Call them down on you. I look upper on you. I didn't make blame. Him get blame. They would want him for Maricam. They were them young no woman man. Not looking at them. Brief academies. The name of the grade. Remember, you were out about a baby shop. Are you a copper? No, I'm a corporate. Oh, sorry. I'm Elvis. All right. I just came back from the States. My father is building a hotel close to this place. So I just came to chill out with one bottle. You know how it is. Please, I need someone to chill out with. I need to have fun. You know everything now. You're a graduate. I shouldn't be telling you everything. I have a room here. So I want us to go inside the room. You know how it is. Tomorrow morning, when you're going, you know. Isu, I should borrow. I want us to go inside my room so that you will go tomorrow morning. Oh. Alright, something like that. What will go now? I will show you what I'm made of. Yeah. So go let Chamania. What are you all to battle beer? Make you get GSC where? Eh? If you are Syrian bunker, where? It was a madam. No, it's not what I'm saying. I mean, I just want us to go inside there. I just don't want to eat you what you're saying, Bokri wants. I just want to chill out with you. Tomorrow I'll give you some money. Okay, okay. Let me go and carry my bag. Your bag? Yes. Oh, of course. That's what I'm talking about. I'm waiting for you, baby. I close for the days. Oh, sexy. I like the way you talk. Yes. Oh boy. Kadabalo. Is this your brother? I him. Any him again. Thank you. I'm not sharing the to bottle of my can't walk to. I'm fire near to bottle of mine. I'm not daughter. Young Oria. Some habia. Get a hotel room here. Orium bunker. Hey! I would hear yellow. Yeah, the bag of them. Dear Chabo. As you were bully. One cotton. Machine go beyond Baha home. Hey! What are you saying? What is she saying? I can't. You want your book, rub to bottle. Ibra to bottle, keep a bunker. To make a pop. One mother cagano, in what I corner. I'm going to I'll make you share again. I don't bag it. Okay, you let your man. I'm a papa getting memory now. Okay, judge about police again. No, how long ago where Marco back in. What he get? Who are you to make up a quagga? I'm making a take a side. Oh, I'm going to eat you back. Okay, baby, I'm all I want. You want that? Huh? You want that? Who are you? You want that? I can't do what I'm with them against you. You want that fake? Yes. I'm comfortable. Go, Gigi got it. I don't want to. You can listen. You want to give And because can we like water can we wait? Make a mirror like water. You didn't go river. You didn't go water. No, and you want Mary Monsa for Madunia. Yeah. Excuse me. What's this? We ordered for chicken pepper soup, not got meat pepper soup.
Oh my God. Oh my God. Chicken. Gosh, really? Oh my God. Yeah, but what? I know. What is I know. Come on, you. I know. Got all of it. Cheru. Can you even email kita? Huh? Give me email kita. My home. I got a man drag you on. My boo. My boo said he would say chicken pepper soup. Like none no refolk when he said it. It's a way down na marebe fasiri you know. Gosh. That na agbago. You know the shame. Unu na be the shame na ndon. You may go down there the pepper soup. You know go again na game. You mean boss. I'm making them in a boss. Snake for go. What can the pepper soup? Hey, just holiday. I can't watch you insult my woman. Okay, it's my wife. I got noticed. Boo, this guy. This guy what about the name of the class? I'm go tell now. It's your wife. Boo, this guy is saying so many other things. That was Yeah, it's okay. Boo, I want to leave here. See, I'll make sure you are sacked in this place. Watch me. You see what I'm doing. Are you out of your mind? Nonsense. Thank God, Nepal. I say, could go back to Kumana now. We see and got what an hour. The Korean hotel, keep on. We don't got now, cautious. No Bob and that time, only a nation. On your ready. Man, I bought in hotel. Just I did to match when I'm trying to bubble the group. Welcome. My great customer. Madam. Eh? Hey, what the fuck? Onye ọcha nweta bụ sọ mma. No. Thank you. Onwego ebe take your order. Obekwa aka eje ọsọ bịa. Oge na-eme ndị a. O ka m je kpọọ ha o. Ngwa nwaanyị ọma. Kedu ihe a ga-ewetara ya? Amana. Ị na-echekwa na-eju m. Ka m kpọọ ha ka eweta ya. Biko mee ya ọsịsọ, anyị na-eche. No. Thank you. I know this face. I know you. I forgetted this face. Kitchen Maggi went on. Oh, so no sana naga wonga nga begu kangene ngotono. Muke mwama ishinga la. Remember the guys I told you about? Yeah, I remember the one you said the chest already gone. Exactly. That's Really?
I don't even know they're the one this woman employed here. Are you here not gonna cause nuisance here? I'm not sure. I know that madam very well. She's not gonna tolerate nonsense. So onye ma aṅụcha mma nwama nnọọ mgbe nga aṅụ ya na enyi nwaanyị ya na ha kwụrụ bịa ha bụ a na-arịrị agba onwe ha ka anyị nọkwa na-ele ha ha ṅụma anọ ṅụọ lawa chefuo nwanet ha chefuo gịnị nwanet akpawa ụmụ okorobịa na-afọ aga n'azụ ụmụ obere ndị otu kpake ha akpa ndị kwana ofe ha akpaghị ya na akpa ji akpa wallet ọ bụ ihe na-akpa ya ele the wallet anyị hụburu ya n'elu tebụl ngwa ha nọ ṅụ mechaa wụọ anyị awa ha dị ya so ele ihe unu ji bịa ịgwa m asa nye gị informate ihe m gịnị informate ma in that case unu ga-edere m statement onye ga-ede ka m dee sa gịnị mekwara ihe a unu na-ekwu unu ga-etinye ya n'akwụkwọ ọ unu nyere m wallet ahụ ya wụrụ ihe ya aka dị mma ka onwe ihe unu wetara denu statement onye ga-ede ka m deere unu nwụta afọ na-eme m omega eme omedem aga m edepe otu ihe ọ wụ ọsa aka utino nwụta afọ na-enwe stomach kpurukpuru madam biko ewuliwe m aga wụpụ shan ma abịa ngwa bịa de onwe ihe nọ n'ide akwa ihe ederede onwe ihe nọ n'ime ọwụsị nwere m ọsọ aka ya wụ utino sebapụ thank you chọtakwa wallet ahụ lekwa anyị lekwa ọrụ lekwa anyị lekwa Owerri lekwa anyị